ọkwa na-eju ụwa ezumike adịrọ n'ụwa nlụọ nwaanyị si m ezuru ike nke ebe ọnwụ abịa ịlụọ nwaanyị ka izuru ike nke mba ọnwụnwa abịa geenụ ntị allegedly geenụ ntị allegedly video na-eme na maka my followers some of my followers enwe ndị wu negative followers unu ka na-emere video post video maka JPAC ihe ị ga na-afụ iji waga talk to Ogechi Njaka iji waga talk to Ogechi Njaka post video maka JPAC na Ogechi Njaka ha debere m iji ụwa go and talk to Ogechi Njaka owofu onye si m if Ogechi Njaka is my wife we should come out in social media and be talking like this. Abịa mesa unu dị okwu agbefuru ụmụ nwoke a na-apụta na social media onye nke abịa type if it is my wife the born and well ma ọ gị na nwoke na-ekwu okwu nwoke asị gị na ọ wụrụ nwunye m taa ụsụ enweghị ọnụ that man ọ nwunye ya na control ya that man kwuru that ọ nwunye ya na control ya asị ka m chụkara unu ajụjụ ndị anụrụ nwaanyị di na nwunye ndị anụrụ nwaanyị ị na-achọ ịgwa m na gị na nwunye gị na ọnụ ime ụlọ nwee ishu gị na nwunye gị na ọnụ ime ụlọ nwee ishu ọ na-ere ezi onu ọ na-ere ezi onu na-aba ka ị ga-eme ị ga-eti ya ihe ka nwunye gị na-ere ezi onu ị na-ere ezi onu gị na nwaanyị nọ n'ime afịa na gị na nwaanyị nọ n'ime afịa obere ihe ọkọwa gị ọnụ ọ na-akọ gị ọnụ ka ị ga-eme ọ na-akọ gị ọnụ ị na-akọwara ya ọ na-asị gị n'ime afịa ebe ahụ aragbagbuo gị ị na-asị aragbagbuo ya ọzi nwaanyị a na-asha ọ ya gị ga-eme ajụ ka m na-ajụ onye ahụ ka ị ga-eme the woman na shout na shout you cannot handle things like a man. A lot of people na social media they deceive gị oge since Ogechi Njaka ekweghị emechi ọnụ gị nwa nwoke ọ ide emechi ọnụ enwe vidio i mere si na nwere ihe na-eme aka siri gị ike na ụmụ asaga na a ga-agbagide ọzọ isi n'ọwụ till eternity na ịdị ready saga kịta na ịdị ready to agba saga till eternity ka m gwa gị eziokwu enwere ihe Ogechi Njaka luzu nwaanyị ka ọ bụ nwaanyị ka ọ bụ nwere ihe o luzu beside obezi ha Nigeria nna agwa gị eziokwu ị na-efiri na nna asa na nna ekwu okwu azi na nna asaidiri onye a nna asaidiri onwe onye nna asaidiri I am not siding to anybody mana gị nwoke ka ọ ga-aha n'isi gị nwoke ka ọ ga na-aha n'isi mgbe ifu na Adam nọ na Garden of Eden ma ọ wụrụ ka na-agụ Baịbụl gị agwa ha ajikwarata mkpụrụ osisi a onye jikwarata mkpụrụ osisi a onye je ụta dị mkpụrụ osisi agwa Eve
onye mere Adam introduce na mkpụrụ osisi ahụ agwa Eve onye ga-emecha ajụwa mkpụrụ osisi ahụ agwa Adam mana Eve wụ ihe jewete dị mkpụrụ osisi ị na-achịgwa m na Chineke ama ọnọ Eve jewete dị mkpụrụ osisi ka e ga-esa bụzie Eve tara mkpụrụ osisi jụrụ ya Adam ịmụkwara otu nwunye gị nọkịta na nwunye gị na nwere ebe ọ ya eje ịchọ ọrụ ajụọ ya inugo di asị aja kpọọ di gị ịmara nwunye gị na mmadụ nwee ishu n'iro ọ dapụta na police case nọ nnukwu case ịmara nwunye gị ruo ebe ya ikpe ahụ nwunye gị ruo na kesi ahụ anyị ajụ ya inugo di asị aja kpọọ di ya ọ sị na ya nụbụghọ di asị aja kpọọ nna ya ọ sị na nna ya ngwo asị aja kpọọ nwanne ya nwoke ị nwere idea na nwoke bụ onye isi ezinụlọ most of all these people na-abịa asị Ogechi Njaka si shut up talk to Ogechi Njaka my brother ọ wụrụ ọha nwa ka ihe a na-eme they will handle it as a man ha wụ ọ bụrụ ọha nwa ka ihe a na-eme they will handle it mana gụba ka ọ na-eme a na-akwanyere gị ọgụ ijere agụ kọmentị ndị mmadụ people na-esendịrị gị meseji Ogechi Njaka gwuo ogwu ha esendịara gị okwuwe na pịa ịgbapụta itinye your social media pịa ịgbanye gị ọnụ ọmụwe ogwu akpụ n'ọnụ 2024 my brother ihe a this woman na-eme na-erugu na no choose about it ọ na-erugu na ahụ ọfụma odịghị nọ na inwe rest ọ na-ịpụtara live video ọ na-eshow na ahụ gị very well why don't you as nwoke ewu ime ihe kwesịrị ime ihe ejizi maka na okay good and fine or some people ịmara ọ bụrụkwa na nwa m ebugo na nwa m nwere uche enwedị na ebe enwere uche enwedị na ebe a na-enwere uche ọ bụrụ na nwa m ebuka na nwa m nwere uche enwedị na ebe a na-enwere uche ha enweghị uche ihe a na-ajụ ebe ahụ ọ na Ogechi Njaka nụọ di Ogechi Njaka nụọ di ọgbasa ịmaka ya na di ya si ebi Ogechi Njaka nụọ di ịmaka ya na di ya si ebi ihe hapụ famili gị bịa gwa Ogechi Njaka ka ya na di ya ga-esi bi onwe ihe gbasara azị ihe ugwu na Ogechi Njaka na-eme gbasara di ya ịma ka ha si live their own do you know ị na-ajụ m ọ na Ogechi Njaka enweghị di ọ bụrụ na gị nwa bụ di Ogechi Njaka gịnị ka ị ga-eme gị nwere ajụ m ọ na Ogechi Njaka enweghị di ọ bụrụ na gị nwa di Ogechi Njaka gịnị ka ị ga-eme ụmụazị kwuo okwu ebe ị ga-ama okenye kwuo okwu you know ichere eji aka ike eso nwaanyị ichere eji manpower eso nwaanyị some of you people na-ekwu okwu ebe a gosiri unu ụmụazị na marriage unu ụmụazị na gbasara to handle a matter of a woman unu wee gbata nwata unjosu debe 45 years 50 years mana unu enweghị uche jeso nwaanyị ditamin ka o wetuo gị be you who ọ ga-ewetu gị n'ala nwaanyị ditamin ka o wetuo gị be you who ọ ga-ewetu gị n'ala oge gị nwa nwoke ya apụ jeta mkpọbi na-ata mkpọbi mana nwaanyị ahụ nọ nwa jeta mkpọbi ya ohazi ị na-eri nne osiri na-ata ya mkpọbi ọ megịnị ọ pịagbuo gị nwaanyị na nwoke abụrụ ofu ihe nwaanyị ka nwoke spiritually nwaanyị ka nwoke spiritually ọ dị ifuru ọrụ nkịta na onweghị dị sụmanụ luzuru enwere ihe o luzuru she did not lose anything
kama the more ị na-afa the more gị na-enwe more damage. Ị na-achọ ịgwa m na egwu onye gị na-adị na mma gwa gị ya ngwa agụ onye ọbụ na gị na-adị na mma si gị ekwekwe na jepa gị bụrụ onye ahụ fụọ gị n'anya gị na nwaanyị na-anụ ka amara ya emeri ngwara ka anyị na-ene ka amara ya emeri gị na nwaanyị nụ bọọgụ ka amara ya ga-emeri ka mma mgbe ị ga-emerụ ihe a I want to know mgbe ị ga-emerụ this thing. I want to know mgbe ị ga-emerụ ihe a mgbe ị ga-ekwugide ya kwugide ya pụrụ achọghị mma mgbe ị ga-ekwuru ya nwaanyị ka ị na-anụsa ọgụ nwaanyị ka ị na-anụsa ọgụ most of ndị a na-asọpọtụ gị jụgede ha na nwunye ha nwee ishu ọ bụla na hapụ nwunye ha ụlọ gbafere ndị niile na-akọ bullshit a ha na nwunye ha nwee ishu ha na-ahapụ nwunye ha n'ụlọ gbafere je na bịa bụla je na aṅụ mmanya ha ṅụcha mmanya ewere abalị mbata mana ha abịago kịta na-asị gị ekwena jepak ekwena jepak fire jepak go on jepak jepak ngwa eji aka ike eso nwaanyị iwere aka ike so nwaanyị ọpịa gbuo ogu ijere ebu jin iwe so nwaanyị ọpịa gbuo ogu nwaanyị enweghị pawa mana ọ ga-apịagbu gị. That is woman for you. Ị ga-afụrụ ha ngwa gị the more ị na-fight nwaanyị a bụ Ogechi Njaka the more ka ọ na-akọ osoro damage every day ọsọgodi ndị niile na-akpa na fonu emere m nke a ha sịgịrị ime ihe anụ ịkpọ onye nke a emere m nke a asịgịrị ime ihe anụ mụ na onye nke adịkwa na mma mụ na onye a dị na mma mụ na onye adịkwa na mma onwe ya na-ese mụ na ihe niile ị na-eme babash is babash. Epụta ụta kịta na ihe na-eme Ogechi Njaka kwuo ịbịa saa ya Ogechi Njaka kwuo ịbịa saa ya o kwuo ịbịa saa ị na-agbagharị gị nwa nwoke kwesịrị ịdị busy ị kwesịrị ịdị busy jebagị this is to show ka m gwazie gị eziokwu na this is to show that they want shop inwe maka ọ na-enwe shop inwe ị na-achịkwa m na ọha gị ga na-eme ọ na-enwe shop ebe ị na-azụ afịa inwe ebe ị na-azụ afịa ebe ị na-emebi ị nwere azi shop ebe ị na-azụ afịa ị na-achọ ịgwa m na ihe a na-aka ị ga na-eme na ọwụ azi chifuo ndị kọstọma na-abịa na shop gị itinye m kamera on Ogechi Njaka mee nke a Ogechi Njaka mee nke a mbe so gị Ogechi Njaka so ebe nna ya Ogechi Njaka ọ ya gị na-eme ma ọ na inwe shop ebe ị na-azụ afịa ọ bụ na inwe shop ebe ị na-azụ customers na-abata so ị ga na-emewu Ogechi Njaka itigbo ebe Ogechi Njaka mee nke a oge mmeso gị di ya ị na-eso nwaanyị mmeso gị na-eru ebe nna ya ọ bụ onye osimenyi so ya gị ga na-eme so this is what you be doing. Nwunye gara gbarakwa gị okwu ka nwunye gị esitara aga n'iro ọ ga-eme ọhịa na kpamgbara ịma na mmadụ ajọka ọ bụ ịpụta ota nọcha with those people who na-asị gị ride on ibinye pụọ esuo gị imi maka Chukwu bido n'igwe ndị ahụ na-ajaghịrị gị ga-egwekwa na aga-egwekwa na gị na ha dọlacha na kpacha nkata ịpụwa esuo gị imi I swear maka Chineke bi n'eluigwe reason why Ijeọma ya na-agwa gị na ị na-eme business ọsọ ihe gbasara MC na comedy ka ị na-eme ọ bụ na iwe businessman you mingle with your fellow businessmen na ị na-eme business ị na-afụ ya ka my brother ka m ga eziokwu ya you won't be doing this. You not be doing this every day. Ogechi Njaka kwuo itikapụta Ogechi Njaka ekwuo ịpụta kwuo papa ya nwa nọrọkwa ebe ọ nọ na-arụ ọrụ obi obodo oyibo o nwere ihe oluzu wụrụ nwaanyị ka ọ bụ Ogechi Njaka na-aza sọnem mmadụ ka ọ na-aza were ma ọ di ya na-anụ ya onye na-anụ ya nothing concern ihe mgbawo ọ nọ be di ya ugbo ole ka ifugoro di Ogechi Njaka pụta gwuo obodo social media for one day
weda ma ọ na-akọntrol di ya ọ ji ya na kọntrol ya o nwere onye ọ gbasa ihe ọma gịnị ọ nọ be di ya ya na di ya dị na mma ịdị mmadụ gị jee pa nwunye gị nọrọ fụkọta na ịpụta na kọmpand fe ebe ya na mmadụ na-aba mgbe igwe ike itigbudo ọnụ ị nwere ike ịpụta tinye ọnụ get him enwere ihe mere na Nnewi and you know about it enwere ihe mere na Nnewi jee pa listen to me enwere m nwaanyị na-abụ nwaanyị bụa pụta n'ụtụ na-akọ ọnụ ka ịfụ ka ụmụ nwaanyị si wee dị bad na-akọ ọnụ ụmụ nwaanyị na-aba ha na-akọ ọnụ di nke apụta sọpọtụ nwunye ya di nke apụta sọpọtụ onye nke a the two husband onye ka sọpọtụ nwunye ya onye ka sọpọtụ nwunye nke ya pịa ọgwụ ụmụ nwaanyị butere akọba ọnụ ahụ pịa gịnị mee ụmụ gị na-aba anụba ọgụ ha anụba ọgụ pịa nke a pịa nke abọtụ nke a pịa nke oche ha gara butite bọtụlụ otu a ha na-abụtite bọtụlụ otu a na-ewu onwe ha paazị face to face ha na-ewu onwe ha bọtụ ụmụ gị na-abụ ha na-esekwu okwu ọgwa nwunye ha wụnye butere dị ọgụ ịmara ụmụ gị na-aba ji bọtụlụ magide onwe ha ịmazi ụmụ nwaanyị na-aba ahụ mere ụmụ nwaanyị na-aba gbachapụzie n'akụkụ na-akpọdo ha kwụsị ya ya ga nwa ya na-eme ịmara ụmụ nwoke na-aba anwụ ahụ nwụrụ mgbe ebu ofe eje hospital nwụọ n'ụzọ eburugozoro hospital nwụọ ụmụ nwoke na-aba ha nwụrụ ụmụ nwaanyị na-aba kọsụrụ ihe a ọkwa ha na-ararị amụ agagharị na ụmụ nwaanyị na-aba kọsụrụ ya ọkwa ha na-agagharị na-alagharị amụ agagharị here and there jee paakị jụgoro onwe gị ajụjụ chekie each family ị banyere chekie ụmụ nwoke one dị na nwaanyị dị ịpụtasị gị na mpe ya anwụọla sọsọ ụmụ nwoke na-anwụ mpe ya anwụ nwoke anwụ sọ nwoke na-anwụ ụmụ nwaanyị widows ịfụzie ha etechabazie gbawazie spray n'isi mawazie mma ha na-abụchazi that is woman for you gee ntị nwaanyị pens nwaanyị adadị ya ka anything mana nwoke pens nwoke na-egbu ya straight pens ọ dịka ọsọrọ nwoke na-egbu nwoke straight mana nwaanyị ọ na-egbu ya sọsọ ọ ga na-eme akwa ka ọ ga na-ebe ma ọ bụrụ onye na-ebe akwa ọ na-ebe omepụsa akwa ụbọchị ịnwụfuru ife ya bụchaba that is woman for you ya ka ị pụtara oge chijaka kwuo itikapụta people a na-akụrụ gị aka iberibe na-agba iberibe ime ọhọ oge echichaka gwuo ịpụta itinye foonu oge echichaka onye ọsụmenyi oge echichaka mbe esogide gị oge echichaka anyị agbagide wọ oge echichaka anyị ga-agbagide wọ nwoke fọdụ amata ikpe onwe gị man oge ịchọrọ mmegwa gị jee baa gị hụ gbawa oge echichaka gwuo ekwere ka mgbụrụ ezigbo mmadụ abi azin mgbazi gbabịa eje mweta enwebe mfụrụ pichu ya esend ya ngị gbabịa enwebe mfụrụ ebe o kowere pantị esend ya ngị ya gbabịa ọhịa ị chọrọ ka m na-eme ka m wee bụrụ ezigbote mmadụ ọhịa ka ndị ọzọ na-eme iji kpọ ha ezigbote mmadụ ọ dị stis ka ha na-emere gị iji kpọ ha ezigbote mmadụ ọ dị spesifik ka a na-eset gị na wasapụ gbabịa nwaanyị ahụ na-ekwuga gbabịa ọhịa ka ndị mmadụ na-agwa gị iji wee file na ha bụ ezigbote mmadụ to you jee paakị ọya ka ife na ha ihe na ka ife iliri this is what you ife iliri abi ọ bụrụ enweghị ike ige nwunye gị ntị ka o si gege ntị ọ bụrụ nwunye gị sincerely na nwunye gị sincerely gwa gị emezi na vida na ọ bụrụ ya no sincerely onye ka ị ga-ege ntị
ihe chọrọ na ka m pụtara social media nkịta na abasị Ogechi Njaka ị na-ekwuka Ogechi Njaka na be dị gị Ogechi Njaka mee nke a Ogechi mgbe ahụ ịma na iju ụwa wee ezigbote mmadụ na iju ụwa pụgị n'azụ eche na emeghe ndị ara ịma na iju ụwa pụzi gị n'azụ gịnị iju ụwa kwụ gịnị iju ụwa kwụ jee chee nke vidio mụ na Mathias Ezeaku ịgbara enwe ndị agụrụ akwụkwọ ịdị mmadụ onye ka Chukwu agụrụ akwụkwọ chee nke vidio mụ na Mathias Ezeaku dati na abụrụ wọọ dati iwu Mathias Ezeaku kwuo na ndị ụka na-enye onyinye mana ya nwa na-ana onyinye mbịakwuo nkọwa ya si na Mathias Ezeaku si na ndị ụka na-enye onyinye waya o ji ana ego onyinye waya enwe ji ana onyinye. That is how I analyze his video. That's how I analyze the video. Ị ga-eji okwu ọnụ mmadụ gbamara ka uche ya. Ị ga-afụcha eme anụ na onye ga-ahụ ndụpụ Chibuike. This man now rugo ebe 65 years or 60 something years, but onweghị uche. Ndụpụ Chibuike. This man now, in picture now, na mmadụ ruru 70 years doesn't make no ya nwere uche. Na ihe ọ na achọkenye iwu ịpụta ebuso arịa onwe gị. Ndụpụ Chibuike na nwere ike mfie face to face na mma sị mma ejekara akwụkwọ ya n'aka good morning sa nna anyị mana ọ pụta obuso arịa onwe ya. Ifu ya ọ gbadigo onwe ya na n'ihu m. Ndụpụ Chibuike ọ gbadigo onwe ya okenye ewu ịma na this man wu Ndụpụ Chibuike wu a foolish man. Otu ọrụ nkịta na ọ gbadigo onwe ya ebe m fere face to face mkparịa mmakwuo yọrọ n'elu ya maka ọ gbadigo onwe ya n'ebe m nọ. Otu Ndụpụ Chibuike nọ na mfukwu ya n'ụzọ okwu mma ya ụra mmanyere ya ụra because ọ gị na ọ gbadigo onwe ya n'ebe m nọ na. Yotago unu pụta nnọọ people a na-achagharị gị a na-akụrụ gị aka ekwere ngwa good and fine ndị achọ ngwa let them give you solution. Let them give you solution. The solution a ga-enye gị ụwụ gị reply gị gbawa war but that is the solution ha ga-enye gị abi and you are damaging your reputation. Ị na-adameji afa gị more and more. Ịmana iwu abụghị site n'iwu a in fact m ga-eziokwu enwebe enwe site n'inwe azi ihe gbasara your age enwebe enwe site n'inwe mfugoro enwere ebe nọ yesterday ntịkpa asị if I lie make I no see tomorrow ya na chekwa nsị asị make I no see tomorrow enwere ebe nọ yesterday a na-discuss maka JPAC maka okwu ya na ego ga-echi maka mkpa mme ntị kama onye ọgwụ I spoke my life. I swear with my life. JPAC ntịkwa ga-asị ihe ọwụ na ikwu n'isi ya mee maka Chineke bi n'eluigwe. I na discuss about you. Mente kama anọ here no nwo mente kama mo ho amadu bi ha na ekwu mente kama anọ here no advice people ga-enye gị gbagba war if you na ndị akwụgị n'azụ onye si ga-agba na war ikpe onye aha asị ikpe onye aha ajọ mmadụ. Don't worry, ị ga-emecha you don't understand. Hey, open na mma. No worry. Baba war. Na Ogechi Njaka babia war ngwa. Ewu nwata nwaanyị. Ka agwawe nwaanyị abi baba Ogechi Njaka war ka mara ihe Ogechi ga-lose. Baba Ogechi Njaka war ka mara ihe o ga-lose. Babia war. Ka mmadụ ihe ọ ga-eluse dị mba ha ka ọ bụrụ inwe biznes ị na-eme ịpụtara shop gị ọ bụrụ ihe ga na-arụ ịgba wọọ oge na ihe gị na nwaanyị a na-eje na gị na nwunye gị nwee issue na ka esi gwa nwunye gị okwu. How can you address the issue? Ọ bụrụ na nwunye gị ụmụ nwaanyị ma na-anọkọta like this nwunye gị nọkọta like this onwekweghị mere ya ọ chọrọ gị okwu ọ dị n'ime ụmụ nwaanyị niile gịnị ka ị ga-eme? Ị ga-eti ya ihe ka kapta social media no bịa gbawa nwunye gị wọ
ị ga-apụta social media bịa gbawa nwunye gị wọ so ịpụta social media kịta na ịgbawa nwunye gị wọ hazi ọhịa ị ga-eme ọwụ na ifili na ọwụwọ ka m na-agbago go na chi gị agbago gị mma agbago mana emecha ị ga-esi sit down ọta ya m na-ekwu most of these people na-anya gị advice ya bụkwa mmiri oyi na ebe family ha nọ ha bụkwa ezigbote mmiri oyi enwe ụbọchị odumeje buru okwu odumeje ị na-afụ na art jakshan ogwu ụbọchị o buru okwu ịmara okwu ọsịsa bụ ihe niile ya na-eme na ya rukwe na bịa na ya ruo na bịa na ọkwa n'ọnụ ụzọ ka ya na-asa ihe niile a ọ dị jakshan na ya bu okwu ya bana bịa na bu okwu ya bana bịa most of these people na-asị gị ride on ihe akịta na ha enwekwa ike ime ya na be ha ha enweghịkwa ike ime ya n'ụwa they will not do it. Ama na mbụ ịbọs gị ejugo jee paaki na oge chichaka ekwukwe na oge chichaka onye asịrị oge chichaka ekwukwe na jee saa ya itipu kata ọ dị fọm of oji ọsọ agbagburu ọgụ mara ọgụ bụ ọnwụ so ịdị mmadụ gị na wee na-abata n'ụlọ kịta na nwunye gị si gị ha na-ewee tiri m ihe azị m ihe ajụ nwunye gị ọ gịnị ka ihe mere ihe ajụ ya itipụ ọsọ maka ịfụ nwunye gị n'anya ị gaba ebe a kata ọ ị ga-eme amara ma nwunye gị na-agwụfa gị okwu amara ma nwunye gị ọ na-agbatịkwa gị okwu so every day in na social media kama ị ga na-ekwe a reasonable something ọ were ịgba wọ with nwaanyị a na-agwa gị okwu people a na-ajaghịrị gị ndị mara na-aja jukọrọ mma ndị a na-ajaghịrị gị ihe a ọ bụrụ ha nwa ka ha ga-eme ọ dị fọm of ndị a na-awọchị bọọlụ ndị a na-awọchị football he na ihe ọ na-agba ọgbataghị ọfụma na ihe ọ na-agba ọgbataghị ọfụma ọwụrụ gị gịnị ka ị ga-eme ọ bụrụ gị ka ihe ị ga-eme ife anya bụ trying to add you are not coming up I'm trying to add you are not coming up ọ bụrụ gị gịnị ka ị ga-eme ọ bụrụ m eburu ozu onye ọzọ ga-ebupụ nkụ ọ bụrụ gị ka ihe ị ga-eme ọ bụrụ na ọgụ nọ na ọnọdụ eje paaki na obodo Ogechi nchaka gịnị ka ị ga-eme bụgoro ihe ị ga-eme ma ọ bụrụ na ọgụ nọ na steshọn na Ogechi na nje paaki nọ na bụgoro ihe ị ga-eme ị ga-emewu ịtụtụrụ egbe gbagbuo Ogechi nchaka ihe ị ga-eme Chinefo ọ na-adameji mmụọ ịpụtakwa inye ngwa aka na-adamejikwa onwe gị mmụọ jee paaki mmanụ dị ka gị iteta ụra ịgbachapụta na soshal midia ịgwa bọs asị gị Ogechi ekwuo na ịpụta tinye ikwue mgbogbasị iji ụwa na Ezugo na sọpọtụ Ogechi iji ụwa na Ezugo na sọpọtụ Ogechi mba chere ka m bịa egoro m egbe enwere egbe m goro mgbe gbagbo Ogechi chere egoro m chere ka egbe ahụ ngo ka mpụta egbe ahụ ngo egoro m egbe mgbe gbagbo Ogechi na egbe m goro ego na egbe Ogechi na ya ebe Ogechi nọ ka m gbagbuo Ogechi ngwanụ Ogechi bịa ihe na egbe m ebe a Ogechi gwa bịa mgbagbuo ogu Ogechi bịa gbasara mgbagbuo ogu abi so nwoke ibe gị pụta ebe gị na nwaanyị na-akọ ọnụ nwoke ibe gị asịgo go on so nwoke ibe gị pụta ebe gị na nwaanyị na-akọ ọnụ nwoke ibe gị asị gị chepak ekwena chepak ekwena kọọ ya nke a ị kọọ ya ife ile na nwoke ibe gị awụ nwoke ka ọnwụ na nwoke ibe gị afụ gị n'anya ife ile na nwoke ibe gị afụ gị n'anya ngwanụ kọba ọnụ
ka ọ bụ ọnụ ngwanụ emecha na agbacha ọsọ agụọ maị ka mara ebe ọ ga-eli idigo mma amagodo oge echi onye ga-eluzu reputation. Ifutuga ebe nwaanyị na nwoke jere ihe echere nwaanyị ọjị ebe ịmara ihe. Ifutuga ebe nwoke na nwaanyị jere ihe echere nwaanyị ọjị. Ifutuga ya nwaanyị jee mmemme akpọ di ya anọghị ya agwụ ya oriakụ were ya iro nye digu oriakụ bịa iro were ya enye di gị. That is to show that no nwaanyị ka ọgwụ. Ifu ebe ụmụnna na-ekwu okwu nwaanyị anọrọ dị a na-ekwu nwaanyị ekwu okwu ometụga na your king ometụga village gị ya ka epụtago na nwaanyị apụta na-akọ ọnụ ụmụ nwoke ibe ga na-asọpọtụ gị si gị ekwe na ka ọba dị ọnụ gaa n'ihu ka ọba dị ọnụ. Nwaanyị na ha nwere onwe ha ndị a na-ese gị meseji ahụ nwaanyị na ha na onwe ha na-eme vidio ndị a na-asị gị ekwe na nwaanyị na ha na-eme vidio ha mee vidio ha ewepụta ihu ha. Nwaanyị ha na-eme vidio wepụta ihu ha wepụta ihu ha asị gị ọmụ awụ ichie ọkanga jepak ekwe na jepak kọba jepak ekwe na kọba dị ọnụ nwaanyị na ha na-eme. Most of all these people not like comment section there go JPAC you are a king, JPAC you are a man, JPAC you are this. I thought JPAC you won your war, JPAC you king of saga. Why not hide up the main video? Tini who ha? Single coba. Why had you so you hazel? Why had you so you hazel? How can you put a main video? JPAC come on. Can you come? Ndimaha gap upon for see ọgụ mere David ahụ ọdụkwadị ị ga-afụ ndị mma onye anya pụtakpọ ya ọgụ mere David ahụ ọdụkwadị. Ị chọrọ ka m join ya sị gị kọba ọnụ jeba kọba ọnụ chi fon ụtụta kpọọ ngụ fon gịrị gị akwa asị gị jeba oge echekwu jesa itipu karịgburu ijesa. He just look at people who need advice. Then a boy son, he can marry here, they advice. Then they advice. Obu he don't gonna go ibeba BC. Obu he simun and the stupid BC. Obu he call maybe do encourage JPAC or Cobon or the all he was him. Ịchọrọ ịmụtara JPAC ọgụ mee vidio ime vidio ibupụta ya itinye oge echi nchaka itinye JPAC ịgwa JPAC advice na ego na-awụ kọba ọnụ ị ga-ewin mee ya abezi na-ede ya na comment section onweghị isi is of no use. Adị m agụzi comment section ịghọtago adị m agụzi ya pụta nnọọ mee vidio nna JPAC itinye oge echi side ya itinye JPAC side ya isi JPAC ekwe na ngwa kọọ ya ọnụ ka ọ ga-echi kọọ ya kọwara ya nye such advice as onye ma ihe mụnwa onye amara m ihe wee sị JPAC mana nwoke ka ewu nwoke na nwaanyị abụrụ ofu ihe gị nwa mazi ihe na asị m nwa mejigwa ya mana nwoke ka ọ bụ oge JPAC mmadụ ibu nwoke ọ nwaanyị ka ịbụ gbụra nwaanyị ibe gị na-akọ kọba ọnụ ihe chọka ngwa. My friend gee ntị ị ga-emechisi na ngwa gị you go talk am say I tell you ị ga-asị na ngwa gị ebe ahụ gị na your friends nọ nwụcha mmanya ha sị gị na ogechi abụrụ mmadụ ogechi ọnọdụ di ogechi bụ nke ebe ahụ kwucha datin ibi na akwa na-apụ asị na enu utobo gị na nwaanyị na-akọ ọnụ maka Chineke bi n'eluigwe. Ọ bụrụ na ị ga-enwe kamera asịrị ga-enwe hidden voice na-enwe hidden voice gị na ndị friends nọcha ị drọpụrụ ha hidden voice ya pụọ ha kwuche ebe pik ka ịnụ ihe ha kwu
ị ga-agbaka ị ga-ama na mmadụ esika ị ga-agbaka gị na frens nọrọ taa pụcha ha were hidden voice edebere ha pụọ ha nọcha pụọ jee weta hidden voice ka ị ga-eke n'ihe ha kwu you go hear wetin they talk ị ga-agbaka ị ga-ama that you are standing alone n'ọnwụ onwe gị ka ị na-damage afọ gị damage every day there is something kwesịrị stop since echekwa m na ya wee egwuregwu amamihe abụghị nothing eche m ihe akwa egwuregwu ama na ọ bago to another level a na-ekwu ọ na-aba mụọ a na-ekwu ọ na-aba mụọ a na-ekwu inye ka na-ebugi ya mụọ a na-ekwu ihe na-ebugi ya mụọ which legacy ka ị na-keep your children? Nwaanyị ọ na-keep legacy? Nwaanyị ọ na-keep legacy? Ifutugo eme DNA test na-eme ya nwaanyị ọgwụ nwoke ka a na-eme ya ọgwụ nwoke ka a na-eme ya nwaanyị ọ na-anọchi ngwuru nwaanyị ọ na-anọchi ngwuru ị na-achụtụkwa nwoke edere ajụjụ a enwere nwaanyị na-apụta nọchie ngwuru ị na-ajụtụkwa nwoke ajụjụ nwaanyị ọ na-akpa oke ana ifitebe nwaanyị bịa akpa oke ana asị na nwaanyị bịa akpa oke ana ị na-ajụtụkwa nwoke ajụjụ give advice ndị mmadụ ị ga-emecha ịghọta sobe oge echi ịchara gị na oge echi na-eme ofe ihe ịchara gị na gị na-eme ofe ihe for your mind ifi na gị na oge echi na-eme ofe ihe sobia na you understand by that time ị ga-asị ị ga-ama ndị nye gị good advice na nye gị bad advice ị ga-ama ndị nyere gị good advice na ndị nyere gị bad advice mgbe a ka ị ga-ama bụrụ na iwere conversation ndị mmadụ wee na-emere ihe JPAC you are a king of saga JPAC you are a king of ị na-agba wụọ gị na nwata nwaanyị na-agba wụọ ọkwa na-epụtakwanụ ọgbanụ nzagịrịkọla first Pierre Makana share button, share the video. In a advice, in a advice, wrong advice. Ngwanu, nda jaga advice ya. Awuna ha no get njaka. Awuna ha no get njaka na nwe issue a. Hagapụta mu na-eme video, otu isi eme video. Hagapụta mu na-eme video, otu isi eme video. Ka nna ajụ gị. Ndị a na-eche advice ọ ha n'oge echi njaka na-enwe issue ma ọwụ ha na nwata nwaanyị ọzọ na-enwe issue ha ga-apụta nwụọ na-eme video otu isi eme video ha ga-apụta nwụ na-eme video otu isi eme video they will not enwe most of
a na-arụkwa ihe niile arụ, a na-arụ ihe niile arụ. Ọwụrụ ga-man, ọwụrụ ga-man, a na-arụ ihe niile arụ, pịnyụọ ihe. Ka point ị chọrọ improve to the world na, ka point ị chọrọ improve to the world, ị chọrọ improve na awụ agbara m wọl Udogechi Njaka gbaa saga ọ ihe na-ekwu na social media, ị na-ekwuta nne gị nna-asị ọgụrụ ihe ka biko ọ na ekwu ya na-ekiri je pak agbara m onye asaga gbaa ya saga gbaa ya asaga awụ m war of saga m pụtara gị for saga ị ga-agba ọsọ. So ịgbacha saga ahụ JPAC enye gị award, enye gị JPAC 2024 a big Benz 2025 model wee kene gị a big Benz. JPAC gba award na social media 2024 with Ogechi Njaka and o winiri a big Benz. Onye basketball ibe gị na-apịa, onye competition basketball, ya competition football, ya competition table tennis, ya competition race ibe gị na-eme. Your own competition ọwụ ịbịa agba war n'ihu akwụkwọ agbara war win ye Ogechi Njaka gba ọsọ 2024 General Tinubu Benz 2025 model maka na imeriri war. General Tinubu Benz 2024 maka na imeriri war na social media. Ịmana nwoke na-akọcha everything. Ịmana nwere nwoke jide ebube. Ịmana nwere ihe nwoke jide ebube. JPAC bụ ihe ji wee de ebube. Inu egwu a na-agụ mbụ nwata nwaanyị gwara n'ome ihe iji eme nganga lekwa ya. Ugboro ka a gụrụ gụ nwata nwoke gwara n'ome ihe iji eme nganga le. Ịmana nwere nwoke jide ebube na nwoke na-akọcha ihe niile. Nwoke na-akọcha everything. Ịkọcha ihe niile nke fọrọ ọnụ. Ịkọcha ihe niile dị gị n'ọnụ ka ị ga-akọ echi. E nwere nwoke jikere nwaanyị. Sometimes sometimes like this, yeah. And when they come like this, yeah, you were silent. It didn't matter. I have to Joe Pumuna. I want my hick up with Joe Pumuna. People see the man more sense. Namu they behave childish. Namu okay, can advise can JPAC. You're gonna advise can JPAC. Una when you wo and one muche. I go ma call uche. Nyama advise me JPAC. There are comments can JPAC. Ndani na si na me nwe uche. Na mama him na ekwu. Yezema advice ahụ. Gi wa nwere uche. There ma advice ya na conversation can JPAC. Advice gị ahụ iji nwee uche dere mere comment section ka nye JPAC so ka JPAC je mee ya ka o nwete positive answer dere na comment section maka na nwe uche gị nwere uche weta ka m gwa JPAC ka m gwa ya hipu ya je mee ya. You should bring it up. If I tell you how old none of my marriage now, you believe. Look how many years none of my marriage. No with one, you believe. Each and one you will okay, each and one you boxing. Or each one you never. Oh, never. Oh, I tell my you. Okay, tell my you. Give me ties. Be, I tell. Each okay, tell my you. Give me, you were totally. In a peer, I tell my you. Hey. Ebosi can join, and most of all these people, Nenega advice, the lawyer to their wife from A to Z.
iji nwaanyị egwu egwu nwaanyị determine no if nwaanyị determine no ka o wetu ogi be you who he go bring you down. How they can Bible Jago Bible see Bible say he that findeth a wife, he that findeth a wife findeth a good thing and obtain favor from the Lord. In Bible there we see na nwoke isi mkpe ba akwa tụgharịrị Chineke gbarata mana ọ sị gị na widow nwaanyị enweghị di na nwaanyị enweghị di ba akwa ndị ike niile nọ na Bible ka onye bring ha down. Ndị ike niile nọ na Bible ka onye bring ha down. Agwa nwaanyị na I would believe in the Bible na Nigeria anyị nọ n'ime ya nụ actually nwude nwoke ka eji atrak nwoke down. Ọgwa nwaanyị ka eji atrak nwoke down. Ọ bụrụ nwaanyị ka eji set nwoke up. Ọ bụrụ nwaanyị chọrọ bring gị down maka Chineke bi n'eluigwe ọ ga-bring gị down. Ọ ga-eti gị confusion n'ime, ọ ga-eti gị ọgba aghara n'ime. Ị ga-ashọpụ gị ọgba aghara ebe ọ na ị gara ihe nwere ezumike. That is why for you. Ịma ya mana today. Ịma ya mana today. That's the reason why. That's the reason why eji asị nwaanyị the only thing that you can give to a man is a peace of mind. So nwaanyị ga-enye nwoke peace of mind. Otu ka Chukwu si wee kee ya. Nwaanyị ga-enye peace of mind. Ya nwoke ga-enye gị war. Nwaanyị ga-enye nwoke peace of mind. Nwoke ibe ga-enye nwoke peace of mind. Ọdọ possible. Nwaanyị ga-enye peace of mind. Ya nwoke ga-enye gị war. Ị na-akọ ọnụ with nwaanyị. Why determine na destroy again? It too small. Akachukwu it too small. Be you who, not even only you. Be you who. Oh, determine here sin organ that she will not let you go. Why you not change straight? Why you not change straight? Why you not put ebe motor advance put na main road fail lift nwoke agba break buria oba ni motor ofu nwoke 4 obanya ebe ochoghị man you know care nwanyi na-eso nwoke na bia onye ọmahọ onye ha etinia nwanyi na church straight how they church like this pia straight oche ozugbo and oche o mee ozugbo ka ị bịa na akọ with ebe ozi ka Joseph na ị na-akọcha ihe niile dị gị n'ọrụ ebe ozi ka njọ amaghị m iji dee ebube nwoke na-enwe ihe o ji dee ebube amaghị m nke gwa ji dee ebube ihe niile ị na-akọchazi ya n'ọnụ ụtụtụ esi oge echi njakasị ịpụta negodi nnọọ ihe ị na-akọ jepa ịpụta itie ọmụ ahụ jepa ka okwu anya ọnụ kedu gwa ahụ egoro mbụ ndị ogene dava ndị ga dava ndị ogene dava ndị ga dava as ịpụta na social media nnọọ egbe dị ka gị ịpụta na social media ndị ogene dava ndị ga dava ndị ebe dava ịpụta kọba ọnụ wit nwata nwaanyị ịpụta kọba ọnụ ndị mmadụ na-enye gị advice. Yes, I am afraid of forgetting Jaga. Gị nwa bụ supari pụta ka ị bịa gwa ya okwu. Yes, I am afraid mbo ka afọ onye a ka afọ ka ebe forget yourself. Okay, in what would I not see UCO advance. I am afraid of forgetting Jaga. Gị nwa bụ supari bịa gwa ya okwu. Gị nwa Spadi bịa gwa ndị na-asị ndị na-ede iji wa you are afraid of forgetting Jaga. Gị nwa siri ike wu supadi gị nwa mighty man in battle bịa gwa ya okwu na mmadụ ka ewu pụta bịa gwa ya okwu ọnụ ga agbada pin ya ọ nwe phone gịnị na-atụrụ egwu ịbịa gwazie ya okwu at least esiri picture n'iru akwụkwọ beti picture ka ị gwa ya okwu at least ebego m attempt ba iti picture n'iru akwụkwọ
emego m attempt ba iti picture Ogechi Njaka n'iru akwụkwọ gị nwa sị na nna atụ Ogechi Njaka egwu bịa ti picture Ogechi Njaka gị gwa ya okwu na mmadụ ka ịwụ otu esi mmụọ m ka esi mmụọ ọrụ otu a nsị kwụrụ ya na ngara ka isi kwụrụ ya na ngara asị ema bịa were spadi gị a bịa ịghọtago were spadi a bịa ka igbu ya okwu bịa ebe izie ya ọzọ ya anụ agụ ndị ma ihu na-apụtacha ngwanụ kamera abịa gị na nwaanyị na-eche kamera ga-emere ngwanụ anyị nọ na-enene anyị gara enene ndị na-asị m na I should talk to Ogechi Njaka kwa mmadụ ka ewu come and talk to her na mmadụ ka ewu come and talk to her ọgwa otu asị bụrụ mmadụ ka isi bụrụ mmadụ otu asị bụrụ onye Igbo ka isi bụrụ onye Igbo come and talk to her na mmadụ ka ewu unu pụta nnọọ unu na-aja eje bankị na-ajaghịrị ya kama unu ga-enye good advice unu na-ajaghịrị onye ka nụrụ nwaanyị ụbọchị a kwesịrị na-akpụ uchi nwunye ya unu achọkwa unu gasa life ya banye na-ajaghịrị ya maka ọ lafiya ka unu na-agasa ya ana ya nwere onwe ya marọ unu chọkwa unu gasa life ya ya nwa chee na ya nwa for mind ya na oche na unu na-enye good advice don't worry don't worry na you understand. You understand? Mma abụsị ebe a ndị na-akọkwa ọrụ kọtụ kọwa ọnụ awụ mgbu marapa nwere ya ọzọ dị ebe a yes gị nwa wuo marapa come out and talk na mmadụ ka ewu ị nwere phone nwee MB ihe dụrụ nwa wuo onye ruo kwuo to his own point of view enwe ka isikọta nke nwoke isikọta my own come and say your own onye na nwe different understanding so go and understand more than me come and talk your own so that I can learn from you because I am a learner I want more amama masị go amacha ihe niile dị intelligent nwere wisdom enwe wisdom I don't intelligent come and say your own so I can learn because I am a learner mma kwụsị ebe a ndị ewo ọkwa na ije ụwa